Ee, ma agba afa well well this period na na-asụ m ama ama nga ọfụma. Yes sir. Achọrọ m ka ị gbara m afa. Okay. Goro m arụ obute obute. Ah. Ife nga maka ndị ndị chọọ my downfall. Ndị chọọ ka ndị chọọ ka m daa. Okay. Ndị chọọ my downfall. Okay, onye ọ na-achọ ya ọdọ bọọlụ isi ka njụ arụ obute obute ka Yeah. ịmalụ ndị ibe ahụ ọsị m oke na afasị arụ obute obute ọsị m kekwa ihe officer na-agụ m nsị ahụ officer zikwanụ m jụọ ya ife ọ ya wuo mee na ọmalụ ndị na-achọ his downfall ọsị m nke na-eme na nsị ekwa na arụ obute obute asị m na ya bụ officer na-ajụkwa nnọọ ka onye akpara ụra n'ike nwee na-achọ his downfall sị ama amakwanụ na ọgọ na ihe ọzọ m jụọ ozugbo enwela m gwalụ ya na onye ahụ na-akwali aka ma ọ na-aga n'ụzọ akwa ya aka na onye a na-achọ his downfall sọkwa ya wụlụ friend ya ma ọ enyi ya ma ọ enyi ya nwaanyị akwala anya aka na-alụ ya ma na onye a na-achọ his downfall si nke na-eme na ọsị nke si ya ngwa nka ngwalụ olie. Okay. Okay, asị ngwa na ịnọrọ like this gị na mmadụ akarịkata ụka onye akwa ga aka ma na onye a na-achọ ya downfall ya tago ya iri ya eji mara onye na-achọ ya downfall. Maka mmanụ ya chọrọ my downfall. Yes. Ah. Ee, chalụ m ego pịa ọta m wee anaghị m Ọkwa ana may arrest may arrest fit you now. ngwa bụ eze Arrest no fit you because Ọwere ka nka na m adị m achọ okwu na oke kemeni arrest. Si nkekwu ya na-akọ sị ya na ọ sị nnọọ ka eme m arrest. Ọ sị m obere afọ anyị gbara ya sị ya na ngwa na ọrụ obute obute. Ọ sị m ngwa n'ilu ọgụ sie ihe.